Abia address our youths, especially in the content creators. First of all, can be with ndị na Igbo, especially ndị na Onitsha. All the time, a project Onitsha as den of robbers. We have never okay sanapu mother if a KJ Jebe, Casey eme guy, Casey eme guy, maybe mother. Emane he name create impression no been on Igbo before. I have from Oichon ten Ebundovi. Oichon also read you ebe no nyobana bu onye napo. We name you are demarketing your place. Nke na-ejide iche. Nke na-ewuteka echa mbụ nke mmadụ nwokịta. Onwe kete ke mmadụ na government road okwu akpọ ya danana. Instead iganyere ya kete tụrụ kamera on a live. We are capturing it. It is na biko no owo ka eso ezo anyị. Mwedano sympathy mmadụ. Ị na-achọ content maka American dollar. Group oboso ya emegi ndị ọbara chọọ content. Nke wute na badly ndị wee bịa eyo anyị biko bụ ụmụaka anyị geno ntị. Few weeks ago, 2 weeks or less than that, ka a nakọtara sị na former governor chịrị Anambra State Willie Obianọ nwụrụ na London. Onye ọbụla na-egwu ya ọ dị everywhere, ọ na-aga viral, na-enwe aṅụrị. None of you ask questions. Okwenye nwe family. How would the family feel? Ekwere m ebia, ekwere m ekwu okwu maka ya. Maka ama that na ọ nte ndị mụ nwa si that na nwa anwụọ ama na nwa anwụọ. Egwucha mere meche ọbụla asị. The man hell and hearty, ọ nọ bịa na Houston, ọ nwụrụ. Few days ago, yesterday, to be precise, ka asị that na Odera, this actor, I think onye ọka nwụrụ. Friends enye na aje club. Say photo ebe ọ dị almost naked. Tii na Facebook. What impression are you creating? I know na South Africa. So came a family no here. So give my ghost ya wa yebuzo mana no nwa na before ha nwa. Then no to ya niile odoro no mma na biko no ka anyị na-agwa onwe anyị odoro no mma. Ọ bụrụ nke nwa ka ịkọ ga-adị gị. Ka ndị be anyị na-enwe sense. Unu emezi na ndị ọcha na-eme na ndị ọzọ na-eme. Anyị abụrụ ndị ọcha. Ndị be anyị nwere omenala, anyị nwere nsọ. Mmadụ nwụọ ha ka ndị be ha bụ ụzọ kwuo. Egbejezina ka sị na afra nke gị face afra nke gị last what was the difference? Ụfọdụ asị that na Chidi died. Stay tuned. You will read the information. How do you know? Ajọ gị sị na ifra page on that do you verify? All the number biko no before na kwuo na mmadụ anwụọ na mmadụ nwụọ. Ọsa bụ na ịmụ na ọnwụọ. Chenu ka ndị be ha more than the person. Ụfọdụ sef nwere ka ọ bụ na ike na nwunye ya ha dị ime. Buru afọ ime na-akpagharị n'ime ọhịa ihe ọzọ Facebook mebi mpe ifere ọfọdụ na asị na die da n'ọnwụ ma ọ bụ na die nwụrụ na hotel ma na die nwụrụ any other place. Ọ dịkwa nwụọ kedu uru nri idite ya. Most of you believe nobody tells me, don't tell me, it's my data, it's my phone. But your sense ka ị na-ekwu maka ya. Ka anyị nwere human sympathy, ka anyị dị conscious of what we are saying. Content creator abụrụ nuisance creation. Ihe na-use sense gị. Some of this time na kete chọrọ ime content and bido with ome nke na-apụghala ịka ọgwụ agbawi ọgwụ. How many of you feel about agbawiri ọgwụ? Uneme onye na outside na-enene when dem to be Nigeria like ụmụaka mụ n'obodo oyibo na afụdotin ebirivo na oyibo na Nigeria were ọgwụ gbagbuo ya. Onye ọrụ tara n'Igbo agba ya ọgwụ n'ahụ. You think you're making content. You think na ndọta ya kwụgwọ ụgwọ. They are helping you to dehumanize your place. Ọ na-atọ gị ụtọ. Ha etinye gị $100, $200. I wee lee ebe nna gị lee fuchọ gị. Ajọ ka enegwara ọgwụ ego esi tụfịa akwa. Mana iso na ya. E mara ihe emebe ọgwụ ego. Ị na-echugbu onwe gị. Ị na-create content. Ụfọdụ je na page ya sọsọ armed robbery sọsọ ga-ema nke esi zuo ohi sọsọ o nwere ife bara uru dị na ya. You create content to enrich society. You create content ka ụmụaka mụta ife n'ime. Or you create content ka okay o nwere ndị ebute efe obere ụmụaka eje kpọrọ obere nwa ma ebi nwa nwaanyị ma ọ bụ nwoke so na-eme content na-akparị okenye. Ọ bụrụ chacha bụ content okenye kwuo okwu kparịa ya amụọ kwara nkwụrụ nzuzu ka anyị dị. Ị na-azụ ụmụaka ogodo ọba ya isi
most of you get one nwatakịrị obere nwa nwaanyị dị ebe 7-8 tie na movie industry na ọdịna oje butebere gị ego mana before 13 years ọ tụrụ ime ọ dịghị ime ọ na-agba na ile adịchataghị because na you expose ka of ihe o kwesịrị ịfụnụ. Ndị Igbo ka anyị nwee sense na ka anyị nwee ya hand over to ụmụ anyị abịa na wute obi nwute especially nke reportage of data ọnwụ ha na-etu agbapụ ọsọ na content iseri iwo ọzọ bụrụ dịka ibe bụrụ a na-eme content creation nwaanyị na di bi n'ofu ụlọ ikezi obere ihe mee nwaanyị atụtụrụ phone ya ọ na-adị ọsịsọ gbapụta kọrọ ụnụ yes my husband ask me to my husband ịmakwa ife your husband ask you to nke ndị na-wetere n Facebook ya ka bụ judge they will judge you. And man, marriage open a social media can never remain the same. It can never remain the same because now it wasn't fashion to be like that. Ikwesika ina zobegezo. I package marriage. Makana afa help ihe ori. O opta digine ndi ma de be ego. Ụmụ Igbo ndị na-etonite ana m ayọkwa unu biko asị okenye asị nna. Wana na ihe unu na-eme mmanụ kwesịrị laptop onwe unu. Unu ekwezina ka Facebook, social media, TikTok na ndị otu na laptop unu. Ihe na ụfọdụ n'ime unu na-agba ụtọ na social media ọ na-atọ unu ụtọ. Maybe imeghe ọnụ isi ihe kwesịrị isi asị. Imagine onwe sexualities and sensual things a na-ebe ọgọdọ. Ụfọdụ expose all their nudes. Ka ewe nwee likes, ka ewe nwee visits. Emechi ikwubo okwu inu dị ọkwa ya ịmụrụ na ịnụgodo dị si onye ji ọgwụ kechita dị gị ọ n'iji ọgwụ kechita dị gị ụmụ gị mechaa afọ that thing what will be their fate ka anyị nwere na anyị nwere culture biko ihe nji ayọ na ihe abụ that na Christmas erubokwana ọkpekwana okwu again ka anyị gwa na onwe anyị eziokwu na ama na onwe ka onye na-adụ gị ama na onwe ka ihe anụ advice ama nke onwe ka nna gị kwuo ihe anụ nne gị kwuo ede anụ mana gee ntị ka eke n'ọnụ ebetike ndị Igbo ị nwere future. Your life is not tied behind social media. Don't let social media lead you astray. Because ọ ga-enye anyị nnukwu nsogbu. Ebe ka nyere ụnụ, anyị aka ụnụ ịtarị. Morality ka mmenye ụnụ. Agwụ m ihe dị na morals. Ụnụ chọọ ụnụ esoro, ụnụ achọghị. Ọ dị mma ụnụ ewere okwu m, ọ dịghị mma were na okwu m, asọ nke si n'ụtụfuo ma mụ nwa m okwu m. Ana m enye ụnụ ndụmọdụ abara ụnụ uru. Content creating abụrụ onye nwe mobile phone. Ihe nwe ụbụrụ isi. Malu what you are doing. Mani here be me Chineke ọ dị nwere repercussion. And I won't use up for broadcast ya dobe na anime content creation. Ọ bụrụ ya. Especially gbasara ọnwụ mmadụ ma ọ bụ marriage mmadụ. Ọ bụ na ka ị na-etinye ọnụ. Most of you now for 2 years now as yon na nwunye. Nna gị ha nwaanyị. Nwanne gị ha nwaanyị. How will you feel na ọ bụ na nwanne gị dị ife ahụ? Then ọzọ bụ na edi na Regina. It's not your business. It is their business. Because either itiche ọnụ iya amụta nwoke ma ọmụta nwaanyị ọ ya ha affect life behind the feed na Facebook ma ihe show na Facebook o nwere after effect biko na ayọ ọmụ si biko ka anyị kwado nwaanyị ugbu afa nka bụ epetike ndị Igbo Maazị Chidi Chidera abịa in peace and ihe bụ obi eziokwu etu ọbụla isi na chi ya anyị na-eme ka ọ dị ụtọ anyị na-eme ka ọ nụ enu ma anyị na-eme ka ọ bara anụ Igbo ndị anyị kene m ndewo Opuro Bros Igwe Ejenga